Ndị be anyị ekene m unu. Igbo mụrụ nze m ọzọ ekenekwa m unu ma kene ihe na-emere unu ihe. Ana m asị na anyị ga-adị ka echi maka na echi anaghị agwụ agwụ. Ụzọ anyị ga-abụ ụzọ mmiri, ọ gaghị abụ ụzọ nkụ. Nwanne m, anyị jebe ejebe ije awere, anyị naba anaba ije awere. Aka m bụkwa nwanne ụnụ nwaanyị Oriakụ Uju Anyanwụ, onye nkụzi Igbo n'iru akwụkwọ abụmụta asụsụ Igbo. Biko ọ bụrụ na ị naghị esonyere m, gbanị ya na-esonye m n'ime iru akwụkwọ abụmụta asụsụ Igbo. Ọ bụkwanụ mmadụ ka eji aka. Cheta na anyị ka nọkwa na nnyocha akwụkwọ abụ isi akwụ dara n'ala. Cheta na ebe anyị kwụsịrị bụ ebe Chike bidoziri ihe dịrị Chike na mma, o wee bido na-enyere ndị mmadụ aka, ndị mere ya ihe ọma mgbe ọ nọ na mkpa. O chetara ha n'otu na otu. Ọkụkọ nakpuru ụla n'abalị, chee na ọ bụ nja ka ọ gba n'ụkwụ. Chi wee fo, o wee bụrụ na ọ bụ akpana ọ nyụrụ ka o tekọjuru n'ụkwụ ya. O wee tụgọba ọnụ otu akụkụ. Nke a bụ ilu ma bụrụ okwu. O wee bụrụ ebe Ada nọ. Mgbe ihe dịrị Ada mma, ọ na-emegbu Chike. Chee na ihe ụwa ga-adịrị otu ahụ gaba. Ọ maghị na ihe na ọnọdụ na-agbanwe agbanwe. E mesịrị ndị gọọmenti wee sị ndị ọbụla ha bute ego ha nwere n'ụlọ akụ ka agbanwere ha. Ada wee bukọrọ ego niile o nwere wee buga n'ụlọ akụ ka agbanwere ya. O wee na-emechi na-efo, ọ na-aba n'ihe akụkọ. Echi akọ nke a, nwanne echi akọ nke ọzọ. Ada ahụghị ego niile o bugara n'ụlọ akụ. O nweghị nke ọ hụrụ. Nke a wee bụrụ ihe ọdachi wee nyere ya. Agụọ wee bidozie na-agụ ya. Maka na oku nwa n'aka, nwa ọ mụtara nwoke, enyi ya nwoke ahụ ọ gbakwuru ya na ya gabiri. Ada ahụghị ihe ọ ga na-enye nwa ahụ ma ya fọzie nke ọ na-eri. Mana ndị Igbo na-asị na onye rikatara ihe ọma ọ bụrụ na o ri nwayọ, o were nke o riri na-edi. Mana nke a agaghị eme ka agụọ kwụsị ịgụ Ada, maka na agụọ na-agụ ya. Mgbe Ada na-eruju afọ, ọ na-eme orisha, ọ na-ehu aka n'afọ. Mana ugbu a, ya bụ ọnụ na-eri eri afụzighị nke o riri. Dike si na ọ bụrụ na ya ma na agaghị akwa ya akwa, na ya kara iji ebini wee na onwe ya aka. Ọ bụrụ ilu bụrụ okwu. Nwanne m, aga m adọbiri ya ebe a. Sonyere m ka anyị chọpụta ihe mere n'ime akwụkwọ abụ isi akwụ dara n'ala. Aka m bụkwa nwanne ụnụ nwaanyị Oriakụ Uju Anyanwụ, onye nkụzi Igbo. Ndewonu, ka o mesịa.